unu ugbu a ka ị na-abatakwa unu ma oge akara aka anaghị eme ya nchefu maka Igbo na-atụ ilu si agha akara aka anaghị eri nwa ngwọrọ ya bụ na akara ihe anyị n'unu kara kwa izu ụka na anyị na-anọ imejupụta na-asị unu a na-emejupụtakwa nke unu site ka eke unu ga-esi mejupụta nke unu iburu oche unu wee nọrọ anyị nọ nso na-akwụpụ ya wa ụgbọ ụbọchị nke taa anyị amalitego mụ na nwanne m nwaanyị na-ekwu gịnị ka ya na-ekwu maka ya maka inwe ndidi n'ezinụlọ ihe gbasara nwoke na nwaanyị ajebe mmemme ka nwaanyị si akwado ụfọdụ di ha na-ahapụ ha were na-apụ anyị na-agakwu n'ihu ikwukwu ihe gbasara ya maka ọ naghị adị mma anụkọta esi amụrụ nwoke anụọzi esi amụrụ nwaanyị na ụdị agha unu bido kwadowe n'ime ụlọ hapụzie n'iro nwoke na-aga aka nri nwaanyị anaghị aka ekpere maka gịnị nkwado nwaanyị na-akwado ka m jụọ Uchechi ihe nwere ikwukwu maka nke a Roma na-ege ntị ịma na apụtasị na enwere onwe ndụmọdụ apụtasị ọ bụkwa na onye aka kwesịrị ịdị ndụmọdụ maka na mụnwa ụmụ onye oke ịchọ mma mana onwe ihe m chọrọ ka ụmụ nwaanyị buru n'obi ọ bụkwa na awọ na iji wee tee uri ọnụ bụ mma gị ya ọ bụghị awọ one iji wee chọpụta akwa bụ ihe na-eme gị makarịcha maka na ọ na-ada agbawa obi na oge ụfọdụ ga-ahụkwa ndị ga-egbucha oge ahụ apụtakwa ebe a bịara eme mmemme enwekwa nkọma dị n'ihe pọda nwee tere etezighị ọfụma ọfịs ya gbara ọ nọrọ ofu oge anọrọ ị na-ahụ ụmụ ihe ekwesịghị ịhụ n'ahụ nwaanyị ị na-ajụ ka ezi ha na-egbu n'oge niile mana o nwere onye na-ama mgbu oge ahụ o meta ihe niile ọfụma ile ya anya ọtọ ụtọ maa mma dị mma dị ọgọ nwoke na-enekwana nwunye ya bịa bịara emume nwaanyị gafere ọ na-asị ha lewenya nke amụ anwụ ya otu a ka ọ dị anyị bụrụ n'obi na ọ bụghị oge igburu n'ịkwado bụ na ịmara mma ọ ga-enyere anyị aka maka na ụfọdụ nwaanyị na-ewe ya na ịpụta ebe a na-eme ihe nkwado akwa eju ihe niile ịpụta na-ajụ biko na ihe niile ọ ga-aba n'ihu a na-ete ebe ka ebe a na-ete ụlọ ịma nke na-agbawa obi nne nwaanyị mụjuchere ụlọ mụta ụmụ agbọghọbịa gaala di ọ pụtakwa ọ na-eme ofu ihe ahụ onwezi ihe dị iche egbe kedu ihe ụmụaka ga na-ekirizi ihe niile nwere oge ihe niile nwere oge onye ọbụla na-akwado onwe ya ọfụma ọ bụ na ịgụma nwaanyị nwe ụlọ mana o nwere ebe gị na di gị na-aga n'izu ụka na-abịa abịa ịgba n'oge ọ bụghị n'ihe mberede ekwuru ya ekwu nwaanyị ọma tupu mbọsị a na-eru chọọ ụzọ chịpụta akwa gị anyị ma na oge ụfọdụ ihe nwaanyị na-eme ka nkụ enwere ike ebe ha ọnọkwa na-ete ya bụ pọda ọ nọkwa na-ezi ozi ete lipstik akpọkwa biko ihe a si n'ọkụ a na-enene ya anyị ma oju isi anyị bụ nwaanyị ọ ihe mere anyị nwaanyị mana mmadụ kpakwado onwe ya chịkwa onwe ya nke ndị ọya na-akpọ planin na-enyerekwa n'aka n'ihe niile ọ dịkwanụ mma mgbe niile a na-apụ apụ ewere iwe na-apụ di nwu na-echekata na chekata mgbe ị na-abịazi ọ na-amazi ọsọ o nweziri ike itechecha na na-ama mma maka iwe obi ya maka oriakụ ma ịtọgbuo n'onwe ya mana ime ya ka ị kwesịrị osi n'ụlọ jara gị mgbe di gị na-aja gị mma ịpụta ebe n'ọha enwe ka nwaanyị ahụ na-esi aga maka na onye nwe ya si ana ọ dị ka o kwesịrị ihe na-ekwuzidi ka ihe na-ekwu ọ na-aga na-ahụ na ụmụ ya n'azụ mana eburu iwe abịazi ebe a bịara emume onye ọbụla na-eru na ya n'ihu ga-ama na di na nwunye obi ama ndị gị mma maka na onye na-akwadoru ọtọ ọkwazi n'ihe ụtọ ihe niile anyị na-eme dị ọkwa ndị di anyị ka anyị na-emelụ na nwaanyị techichara onwe ya machaa mma dị ihe niile ọkwa ka i wee mee nwoke nọ gị n'akụkụ ka obi na-atọ ya ụtọ ojizi iwe hapụ gị ka ezi onye ga na-enene gị anya ahụ ndị ọzọ na-ene gị abaghị uru maka na onweghị anya ga-emepụta mana nwoke ahụ ime ya obi ụtọ ọ na-apụ n'abata ọsị ha oriakụ m akwa nke oyi n'ụbọchị nka nchịta akpụkwa tiri ya ọ ga-atọgbukwa onwe ya di na nwunye a na-atọ ụtọ ezinụlọ a na-atọ ụtọ ụmụaka na-enwe aṅụrị ọkwa na ya bụ na ihe niile anyị mana ụfọdụ oge ụfọdụ di anaghịzi akpọ nwunye ha eje mmemme na-asị ka mụ na ya jee nkwado ebido taa echikọ oge ọhụrụ nwoke niile na-enwe ya bụ ndidi mana ihe na ya ọka ụmụ nwaanyị ka anyị welitetụ aka wepụlatatụ oke igbu oge maka ụmụ nwoke enwere ka iwe ha si adị ọ gbaghara ha n'obi ihe ọbụla ị na-emezi ha nwere ike tara ha ma njezi ebe ha na-eji mana ịma na nwaanyị bụ onye na-achọ ebe a na-apụ nwoke atụrụ na-eji o bute esemokwu n'ezinụlọ ihe na-ekwu ka ezinụlọ nwee ike ị na-anọkọ n'otu nwaanyị wepụlata aka n'oke igbu oge ịchọ ịsa ahụ ịsa ya otu dị mma na-eme ya ọsọ tee ihe otute mee niile ị ga-eme mana mee ya na oge ị na-ekwu maka ịmakwa na ụfọdụ n'ime anyị abụọ dị anyị nwa na-ete n'onwe anyị
anyị na-akpọta ndị na-abịa anya bụ chọọ ya bụ mma banyewa ya dịka m si wee kwuo ịmago na onwe ebe ị na-aga anyị ma na ọrụ ị ga-arụ n'ụlọ dị aha o nwere ike etinyego emume a na-eme ya n'elekere 2 nke ehihie ịma ka gị na nkwado gị si adị ị nwere ike ụfọdụ ihe anyị na-eme ụbọchị Satọde na-egbu gị oge iburu ha bute ha na Fraịde na ụfọdụ na Tọzde mebi natatụ ya Satọde ahụ kwalitete n'oge hazie ezinụlọ gị nye ụmụ gị ndị nke ha ya eme nye ndị gị na ha bi nke ha ga-eme ebe ị ma na ị na-ewe awa 3 akwado nkwado ibido n'oge na ọkụ elekere 9 itukwuru na bido mewe nya bụ ihe ibido rụwa ọrụ otu ọ ga-abụ ofu obere oge ka o ruo mgbe ahụ ọ ga-adị mma na nwoke ịbịakwute di gị si ya di nwe m legodo ka m dị atịkwa m ụtọ eziokwu ọ na-atọ ụtọ obi atọ ya ọ na-atọ ụtọ gị nwa bụdị nwaanyị obi ga-adị gị mma ime oge ụfọdụ nwaanyị pụtasị gị ọ na-eto enwere ebe emume anyị gara izuụka 2 gara aga anyị nwa bụ ụmụ nwaanyị akwadochazi anya na-eche ụmụ nwoke ya bụ ihe tọriri anyị isi ka ha na-apụta ojinim n'ọnụ si atakwanụ m unu akwa emu na-asị na ụmụ nwaanyị mụ abụzi nwaanyị na-eche ga-eche nke a nwaanyị akwadogo na-echezi nwoke ya bụ ihe tọrọ ime isi emume ahụ ihu ihe onyonyo pictures nsị ọkwa 1 minute anyị ji kwado ka m ji wee dị ụta ya bụ ihe na-atọ so ịnọkwa ha abalị abụọ wee na-ete na-abịa na anyị makwa na ọ dịghị izi o na enwe ndị bụ ma ha eteghị ntecha enweghị ike isi na ọnụ ụzọ ha mana ihe na-ekwu bụ na agaghị etecha mana ọka ihe na-egburuti anyị na-eme ya ka o kwesịrị na-eme n'oge otu ọ ga-abụ ndị na-akwadoru obi ama na-afụ ha ụfụ maka na ịkwadochere di gị ya na-ewe iwe ọ mahụkwana pawuda ahụ itere and gị bụ nwaanyị ma na obi adịghị di gị mma obi ama dịkwa gị mma maka gịnị ya bụzikwa na ofu akwụkwọ nsọ si na ha na-abụ mere gịnị ofu ọ na-ata ya ebe a ọ ga na-ata gị ebe ọzọ ọkwa na ihe dị na di na nwunye ka anyị gbaa mbọ na-eme ya ka ọ na-atọrọ isi otu ọ ga-abụkwa na ụmụ anyị na-enerukwa n'anya anya ebe ọ bụ na ha gakwara n'ụdị ma ọ gaa nwunye ha bụrụ ezigbo ha mụtakwanụ nwaanyị bụ ndị di anyị ha nwụtakwanụ gị nwa bụkwanụ nwoke biko anyị chọrọ ịyọ gị Chineke kere nwoke ka eyi iche nke anyị nwa bụ ụmụ nwaanyị ụmụ agbọghọbịa ka anyị iche na weekend nkwa ka nwaanyị na ngwụcha izu ihe eji mara anyị edozi n'isi anyị ete nka na-ete n'anya tee n'ọnụ nwoke abịakwa na-eme nke ahụ nkunu bụ chiri polo chiri ya n'aka na-aga n'iro anyị amabụkwanụ nwoke maka na chiri polo yiri shuu gị bụ di m obi ama ndị gị mma ị ga na-asị nwaanyị a na-ete n'onwe gị anya ka ịdịkwanụ ụtọ oge ụfọdụ o nwere ike gaa na aha anyị ga-eyi a ga-abịa yiche nke ga-paakị anyị fest a ga-pakeji abịa tinye dị gawn ihe niile ahụkwa na ihe na-eme anyị ga-atọ ụtọ so nwoke ọbụla nwere na anyị obere ndidi na-enwe ndidi na-aghọta na ihe a nwunye gị ọ bụkwa na o meteghọ ijikwana n'iwe iwere obiọma were onu ala si ya nwaanyị ọma biko nụ otu anyị si wee gaa ihe anyị gara ta obi adị mma anyị agaghị ya mgbe anyị kwesịrị biko mgbe ọbụla anyị na-apụ oriakụ m amakwana m nọọ m ka ị na-emelụ mana obi ga-adị m mma n'imekwana ya n'oge anyị agakwa n'ihe enwe ndị na-abịa ha na-eru ebe a na-eme emume emechaa na emume iwe eburuzie pụta anyị na-erutezi bụ amem ịma mgbe a kachagoro ụka na kristal iwe ga a na-akọzi ọnụ gị nwa ịhụna ihe mere taa a na-aba enwefọdụ ụfọdụ ụmụ nwoke na-emekwa oke nkwado mba na na-ekwu ihe ọ dịka ọ dị ofu ụzọ mba na ọ dị n'ebe a dịkwa n'ebe a inwe anwa fụ nwoke na-akwado nkwado ewo esi ọkakwa mma na nke nwaanyị ị na-ajụ gịnị ka ọ na-akwado eji ịsa arụ ofu awa onye nka nọ n'ime ebe a na-asa ahụ ịpụta ịjụ esi nna biko gị nke ị na-asachado ihe nke ka m na-agụrịrị gị okwu n'ọnụ e nwere ofu dị mkpa ahụ ọ bụrụ na e wee bụrụ chọrọ ịga ọ banye n'ebe mkpochi ka a na-akpọ toilet nwanne m biko chọrọzie ebe ị na-aga ọ ga-anọ otu awa ị na-akụ aka ọ nọkwa ebe ọ mechara a na-ajụ ya sị nna biko kedu ihe mere ịbanye ebe ị na-apụta ọ sị n'ebe a ka a na-eche ezigbo echiche n'ebe ahụ ya banye ha ebe ahụ ya pụzi echiche ebe a ka ihe niile ya ga-ebe ebe a ka echiche ya na-abịa ịhụgo ihe dị otu a ọ sị na nwunye ya so eje ya nwunye ya akwadogo kemgbe na-eti ya na ebe ahụ ka a na-enweta ezigbo echiche ịmụgo mmadụ dị n'ụdị n'ụdị ihe oge o kwuru ihe agwụ m ike maka na ama m onye dị ya ka isi enweta ezigbo echiche ebe na-ekpo ikpo na-esi isi ọsọ ebe anyị ghara ebe a nọrọ anyị ihe niile ya na-echezi ma ndị ya na-echetaghị mgbe a ka ọ na-abịa mana ihe anyị na-ayọ ọgwụ emetụrụ nwa ọba enwetụ nwa nọsi ike onye ma nwoke ma nwaanyị asị ije ihe ọbụla a na-eje
ka anyị gbaa mbọ na-emelite n'oge ghara igbu oge ịgarazie wụ na anyị gara enwezi isi ịgbafusi ego iwefusi ike gị obi ọjọọ abata o bute nkewa abatazie nwoke na nwunye bịa sewe okwu oge amaghị gị atụ ịhụra nwunye Okeke ya na mgbe ya na di ya ji wee gaa gị nwa na-abịa ugbu a ewere oge ụfọdụ di nwụrụ nwezikwa ebe ọ chọrọ ịga ọma ngwa gị maka na ọ ma na ọgwa gị nkwado gị ga-egbu oge ajọ ya nwunye ya kwarasị ka m na-akpọ ya o soro m taa ya goke n'ịbịa ebe a ọ dị mma biko ndị anyị na-atụri okwu ama m na ahụ ka o si adaba ka anyị gbanụ mbụ na-emelite aka n'ịhalite aka ịhapụtụ oke igbu oge na-eme gịnị na-emelite ihe na ngwa ngwa maka asị ngwa ngwa ka anyị niile ji adị mma ọgwa na ugbu a ka ị na-abata anyị ekwumie n'okwu gbasara ịkwado ihe n'oge ịga n'oge maka ime ụzọ gaa ịchụ mmiri ịchụte mmiri doro edo mmiri dị mma mana ị gaa n'oge ị gaa leti ị ga-ahụ na ọ gbarụchala ka anyị gba mbọ na-aga n'oge biko enwere ebe ọbụla ị na-aga maka anyị ka na-abịa anyị ga-eji ọkpụrụkpụ okwu ọzọ abata ma anyị gaa obere ezumike nọrọ ka anyị nwere otu obere mmiri anyị na-abịa